Mgbe ekenekwa m unu. Ọ bụ na ịbụ onye Igbo na-awọchị vidiyo a taa, achọrọ m ka ị gee ntị n'ihe m chọrọ ikwu. Olugo mgbe anyị ga-adụ onwe anyị ọdụ. Ọ bụ na ị nọ na soshal midia mana Facebook o TikTok o Instagram o YouTube o i wee fụ ebe a na-akọ ọnụ na soshal midia, wee fụ ebe ndị content creators na-agba mgba. Ikichi eke ya ọfụma. Fade 3 madị fade 4 fade 5 4 n'ime fa bụ ụmụ Igbo. And ọbụkwa anyị na-agba war anụ ka anyị na-defend onwe anyị na-agba war anụ among ourselves. Ọ bụ na akọrọ maka Ebuka Obi, akọ maka Zion Ministry. Ọ bụ na akọrọ maka Zion Ministry, akọ maka Fada Mbaka, akọ maka church, akọ maka Christianity. Anyị ejigozi ihe a wee chefuzie the problem anyị nwere na Igbo anya. Anyị ezigo maka this religious war anụ anyị nchatiele ọnụ. Chizie maka ya chefuzie ụdịke ọnwa na nwagasị na Igbo anya. Otu people sa nwụkọ ọkụkọ. Onwe ozo n'ime anyị na-ekwute maka ya. A lot of things na-ego wrong na Igbo anya. Many of us just hapụzie those things na-eche ezi shadow. Apụta oge niile Ebuka Obi asị. Ikiche eke m Igbo na-eme content today. Ihe everybody pụrụ on today na-abụ Ebuka Obi. Ịma gwa ojiji na onwe ozo na-ekreti content ga-educate mmadụ. Onwe ozo n'ime na-ekreti educative content. Because he create that content one, the followers are just after it. Ndị followers are careozi. Ndị na-ekili ya bụ video one na-ekili achọzi video aka mụta ihe. Ya na-achọzi na bụ video ebe a na-agba mgba, ebe a na-agba saga. Oya ka iji afụ na everybody na-emepezi page na-amapụga na saga. Nke mepee page na ọdọkwụrụ picture Ebuka Obi tinye kọba ihe juli ọnụ. Ire jekwa Zion o, ịbụkwa member of Zion Ministry, ịbụkwa a Christian o, ịbụkwa member of Fada Mbaka Church. Ire jekwa church o. Mana ị nọ n'ibe gaa now. Kazi ndị na-eje church na-akọwa ihe na church. Anyị na-echefuzie ihe kwesịrị na-ekwu maka ya. Our government na ọdịnihu emekọsi dị fa mma. Because na onwe ozo n'ime anyị nwere time ikwu about things that matter. Then they can nọ n'ime since. How many of us now for over 3 months na watch social media? Afube a content creator bụ onye Igbo na-akwugo maka Nnamdi Kanu. Anyị na-just ignore Nnamdi Kanu now. Ihe na-ekwuzi maka ya today na bụ Ebuka Obi. Ebuka Obi asịghọ. Ebuka Obi nyụọ ahụ ebuli akọlụ kpọtịa. Fada Mbaka kwa ụkwala ebuli akọlụ kpọtịa. Na-achọ sọntọ saga. Ọfiazụla arụ na ịba na page of Igbo content creator now. Fia akọ na-akọwa something ga-akụzi mmadụ ezigbo ihe. Fia akọ na-ekwu ihe nwere ike ịba society anyị uru. Ọsọ ịkọ ọnụ ịgba awọ. Na-ajụ ka ụlọ ya anyị na-eme since ka ụlọ ọbagọla anyị. Na-egesi egbu mmadụ ka ọkụkọ na Igbo anya. A na-ekidnap, a na-egbu. Ndị kesi na fabụkwu ọta ụtụ, ndị kesi na fabụkwu task force, a na-agbagbu ndị mmadụ, na-eme ndị mmadụ ka ọ na-afabụrọ mmadụ. Onwere ofu mkpụrụ enimu na-ekwu maka ya. Onwere ofu mkpụrụ enimu na-ekwu maka ya. Ajọ ụzọ dị na Igbo anya dị too much. Ajọ ụzọ anyị nwere na Igbo anya. Gọọmenti anyị kwesịrị itinye aka lụọ ya ka ọ dị ka ụzọ. Fancha dị n'eletọ, pepa na-anwụ na ya. Onwere ofu mkpụrụ enimu na-wepụtago time kwuo maka ya. Ka ndị na-acha njọs nọ na-ekili anyị ekili. Because anyị na-distract onwe anyị with things na-enweghị meaning. Anyị na-distract ourselves with things na-enweghị meaning. Ndị ke na-achịzi anyị achị just na ọlụza na-ekilizi anyị because uche fana to them na fama go na anyị ourselves lose go focus. Fama na anyị lose go focus. Because of ego Zuckerberg. Onwe ụzọ mkpụrụ anyị n'ime na-ekwu ihe gbalụ ihe gabala anyị na Igbo anya. Onwere ozi. Everybody now bụ either na-akọ about church or na-akọ about Ebuka Obi or na-akọ about one pastor or the other. None of you na-ekwu something na nwere ike i-profit anyị bụ ndị Igbo. None of you na-ekreti content mmadụ nwere ike mụtazi anything from. Ya bụkwa reason eji create social media. Social media kwesịrị ịbụ a place kwesịrị na-pass vital information, educative content, or you make people laugh. People kwesịrị abata na social media nweta solution. Na nke anyị today na-abụ nọ ịkọ ọnụ, ịgba mgba, ịgba onwe anyị mgba. Mgbe anyị na-eme ihe niile a, ndị nwa anyị kpọrọ ndị outsiders na-afụ anyị na-afụta anyị asị ndị na-afụ onwe fa n'anya. And my style like onwe anyị.
o kwesị ekreti na content yo na o nwere onye mere ihe the thing ya ma adịghị mma and iji evidence ya n'aka, you are free to call the person out without your evidence. And so many of you today now call those people out now without any single evidence, just because nunchoka unu wike we complete ego monthly money from Facebook. Just nunchokun complete ego Zuckerberg unu wike we enya ego Zuckerberg anu. Ndi because of it na-akpụta afa mmadụ chefuze na business the person that risk, chefuze that na onye na-akpụta afa ya nna maybe the person ife, nna maybe the person business connections, business contact, una destroy the name of after the person na gbaga meziga arrest sigo okay otezi evidence n'iyi na-ekwu oge az ifodu aka yoba biko oge az cheteze that nọkwa mma Igbo ka ebu. Mana mgbe na-eme ihe niile na mgbe na-akpụta afa the person uche ga gwakwa gị na the person bụ onye Igbo ka ọ bụ uche ga gwakwa gị, mana the person take his action against ihe na-ekwu oge az ekwubezi na ọkwa mma Igbo na-agbụnfa mgba. Anyị na-eme n'ihe ka anyị na-echeki na ụbụla enyela Chukwu nyere anyị ọbụla ka anyị ji wee na-eche bife anyị na-ekwu. Ọ bụrụ ikwuchi wee chebe, ị ga-ebu ụzọ chegoro eche bife ikwuo ị chọrọ ikwu. Ịghara ikwu nke na ikwuchi na onye iwe ọkụ eteke ya action against you, jiri ya nwayọ. Sọnsọ ka anyị na-azụ na social media anyị bụ ndị Igbo na ọ dịghọ mma. Ya bụ echem ka ọ bụ to Igbo tribe. Daalụkwanụ.